Maazị Dibia. Ọkala akwụ nwa Igbo arịa m. Maazị Dibia. Ọkala akwụ nwa Igbo arịa m. Ofu nwa eji wee kwala na evi. Onye ma mmọnwụ. Asị na ọ na-abụ elele katarị ọmịta mbembe. Ele abụ ka ọ dị. Ọ na-abụ tụlụpa katarị ọmịta ekpili. Ele abụ ka ọ dị. Akpakụlụ ude na imi ebụsa arụrụ arụrụ. Utu ngịda ọsọ onye. Onye na-asị nya bulu ozu. Ọ sị na nye buru mbụ ka nsị ka. Onye ji ya dị ndụ wee mụọ obụbụ ozu. Njagidi. Amụwọ gị ka eji amụ nwa. Asị na ọ ga ikpekwụsị ibe nwa na-eme. Ọnụ ya na-atapụ. Onye nna ya mụrụ o wee bụrụ okolobịa jizi nna ya ụgbọ. Ele abụ ka ọ dị. Onye na-anụrụ ọgụ ọnụ akọlụ nna ya abụrụ nwanna mmọdụ mọ ga-abụzi akọ nna ya ọnọdụ ọnụ. Ele abụ ka ọ dị. Deje jisie ike. Deje nwanne m. Jisie ike. Deje nwanne m. Ka na-eme igwe mmadụ na-ege ntị. Ka na-eme onye ukwu na onye nta. Ụfọdụ na-asị mụ na Maazị Dibia na anyị niile ịnọ live. Azụkwa m na ya anọdụ gị ya tata. Onye wezi mana eziokwu ka o kwuo. Ya kwuo ezie. Deje. Nọ ya abalị. Ka ịwa bụ onye na-enere vidiyo a kwetelu n'omenala dịsi ike, ada na mba, ụjọ atụna gị. Ejina maka ihe na-ekwu na soshal midia na nke ikpeazụ a wee daa mba. Omenala abụla igbu mmadụ, omenala abụla iji mmadụ gwọ ọgwụ ego, omenala abụla ọgwụ. Ifu a real traditionalist, ife dị iche ga-adị ebe onye ahụ nọ. Dịsi ike, ada na mba. Nna gị, ndị na-emelụ gị ife na mmụọ ị na-emele ife, ha ga na-echekwa gị. Ị na-eje na-abata ụkwụ sie gị ike n'ala, na onye ọbụla na-eme nke ọjọọ ana ga na-atụpụta ya site taa ruo mgbe ebighị ebi. Ise